Ezinụlọ karịrị 100,000 bụ ndị onwe ike ọha na Anambra steeti ga-erite erere na amụma Renewed Hope Cash Transfer na-aga n'ihu ugbu a sitere n'aka gọọmenti etiti. Onye isi Anambra State Cash Transfer Unit, Maazị Ralph Enukora, mere ka amata nke a n'Awka n'oge a na-akụziri ndị desk officers sitere kansụl ime obodo 21 nke steeti a etu ha ga-esi lụọ ọrụ. Emmanuel Okonkwo bụ onye nta akụkọ anyị kọrọ akụkọ a n'uju. Enukora kọwara na ya bụ amụma iji nyere ndị ọ na-enwe ike ọrụ aka na Nigeria, ọkachasị ka o si wee gbasara steeti a akpọrọ Renewed Hope Conditional Cash Transfer Program, bụ nnọọ amụma nkwalite nke ya bụ amụma gọọmenti etiti wepụtaburu akpọrọ National Social Safety Net Project ewepụta afọ 5 gara aga tupu ọchịchị Maazị Bola Tinubu wee kwalite ya iji wee hụ na etinyere ndị ọ na-enwe ike ọrụ ndị nọ n'ime ime obodo nakwazi ndị nọkwazi n'obodo ndị mepere emepe iji wee mee ka ndị mmadụ ụwa na-atụ n'ọnụ nwee ihe a na-arụ na-enyere onwe ha aka. Dịka o si wee kọwaa, ya bụ onye isi Anambra State Cash Transfer Unit kwupụtara na ndị na-erite elele na ya bụ amụma ewepụtara ọhụụ ugbu a bụ ndị arọpụtara site n'okpuru kansụl ọchịchị ime obodo 21 enwere na steeti abụ Anambra steeti, ndị a ga na-akwụ Naira 25 kwa ọnwa ọbụla wee rue n'ome ọnwa 3. Maazị Enukora kwupụtara na edebeela aha ndị mmadụ karịrị 15,000 n'ọnụọgụ na ya bụ amụma, ndị ga-amalite inweta ego ha n'ime ọnwa a nọ n'ime ya, ma kọwaa na ndị ọzọ a ga-edebekwa aha ha irite elele na ya bụ amụma bụ ndị a ga-amalite ideba aha ha n'oge na-adịghị anya, ebe ọ kọwara na ahazichego ihe niile kwesịrị ka a hazie maka ideba aha ha n'irite elele na ya bụ amụma. Onye ji ọkwa Head of Operation na ya bụ n'ọlụ Anambra State Cash Transfer Unit bụ Nkwado Florence Maka, onye jikwazi ọkwa Management Information System Officer 1 na ya bụ n'ọlụ bụ Maazị Arụnze Ifeọnwụ chetara ndị ahụ na-erite elele na ya bụ amụma agaghị adịgide ọkpụtọrọkpụ, nke meziri ka ha bụ ndị ga-agbanyesi ike were ya bụ ego a ga-enye ha malite ihe a ga-eji wee nyere ndụ ha aka ma nyekweziere ezinụlọ ha aka. Ha kenekwaziri ndị ji ọkwa desk officer na kansụl ime obodo 21 enwere na Anambra steeti na mbọ dị iche iche ha na-agba iji wee hụ na amụma ahụ mịtara ezi mkpụrụ dịka esi wee tụọ anya n'aka ya. Site n'Awka, abụ m Emmanuel Okonkwo.